abịadọla m egwu ndị nna wisi nwanne abịadọla m egwu ndị nna egwu mejeje mbejokoro egwu chinye nna m egwu ndị nna ụmụ Igbole abịadọla m egwu ndị nna ajejetugo onye titunugo baramata Igbo n'ụzọ ijeda abaliela m asịbiti nwa abịadọla amaghị so ya Highness wisi nwanne ezekwu na London anyị abaliela anyị ahụ egwu ndị nna anyị ahụ egwu ndị mba anyị ahụ egwu ndị kpakara ego ndị ji ego oyibo ada ejite nje kịrịkịrị abịadọla m Igbo n'ụzọ ijeda ọ na-amara sisi kraka ji egbogide na nrana egwu ndị nna anụ na-ahịa isi kraka Igbole anyị aja aga ọkpụkpụ nke dị na nrana ịhụ na ndị kraka ma ndị kraka egwu ndị nna onye eze ememe imegogide pinyama na-ederimadị ihe grogene egwu ndị nna ajeje meseta aja ka onye oge meseta egwu ndị nna ashimụbashinachi onye egwu ndị aja nna ka onye oge ashimọwụsụ ekwumo egwu ndị nna ine ya wee gwa anyị egwu ndị nna ya wee gwa anyị ihe ma wepụ ndị kara aka egwu ndị nna ụmụ Igbole abalila m egwu ndị nna Wilson nwanne ya wụzie gwa anyị egwu ndị nna na Chimaebole egwu ndị nna Injinia Jackson nna m aka bara nkwa ya egwu ndị nna Infinity Studio ebe anyị ji aka ubongo egwu ndị kara aka ụwa ka na-anụrụ olume egwu ndị nna ihe ahụ egwu ndị nna sọ egwu ndị kpọrọ mpiri egwu ndị nna egwu ndị nna ọnụ bụ Prince le àwọn ọdún nzele egwu ndị nna omente jijadọla iwezi enyi m egwu ndị nna egwu mejeje mbejoboro egwu m jija nọ London egwu ndị nna ejeliba ma mma Igbo abịadọla m egwu ndị nna Wilson nwanne abịadọla m egwu ndị nna egwu mejeje mbejokoro egwu chinye nna m egwu ndị nna ụmụ Igbole abịadọla m egwu ndị nna ajejetugo onye titunugo baramata